This whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. Biko unu nweta video nke tụsa ya ka onye ukwu ma onye nta ka olu ha aka ka mmadụ si na agwa ya ihe njide ekwu ka tụsa ya ọtụtụ ndị nwere shop anọghị ya mgbe e kwuru okwu a and ọ bụrụ na ha daa iwu a gọvanọ Soludo tinyere ọ ga-akwụkwa ha n'isi gọvanọ Soludo kpebiere ya sị ọ bụrụ na ị chọghị imepe shop gị on Monday then ị chọrọ iclose ya na a ga-enyere gị aka ka iclozuo ya mezuo ya one good week so that ka mara that na ịlọvụrụ onwe gị very well close ya for one good week. So I think I like him that thing since ọ ga-akara anyị mma ị na-eme mfachi aka n'ụkwụ maọbụ ị nọ n'ụlọ ụbọchị Monday ọ ga-aka mma na anyị mere 1 week naanị Monday dị too small na maybe ọ ga-awụ ihe mere ndị isi anaghị anụ olu anyị ọ ga-abụ ihe mere ihe ọbụla ji na-eme ya eji achọ ha n'olu anyị so wụ na Monday ezu ha ka anyị mee nyawa 1 week so ihe Soludo kwuru ugbu a ga na-emezi mfanye aka n'ụkwụ maọbụ ịnọrọ n'ụlọ 1 good week unu ga-anụ n'ọnụ ya ma tutu na-anụ ya chọrọ nke ị mara the implication ma ọ bụrụ ndị soro bekee ihe egwu dị na mmadụ isi na ị ga-agbachi shọpụ gị ụbọchị Mọnde. Mana ana m ajụ otu ajụjụ biko ụmụnna unu ewekwala iwe ma ana m ajụ ajụjụ ukwu mgbe niile kedu ihe wụ na ahịa mmadụ zụrụ for 5 good years onwe otu mkpụrụ gain ị nwere na that years ịzụrụ 1 year 2 years 3 years gị nọkwa na-azụkwa the same ahịa a na-asị gị na ahịa uru anọ ya gị si na ọhịa ka ị ga na-azụ nwa m nwanne amaghị m ọ na onye iberibe is only a fool that will be doing the same thing and expect a different result. Azụgidere ahịa wee si na ọka wee kpọpụta mmadụ na nga ịmagwara m na achọ m ịkpụzi ahụ onye ọbụla mana ana m ekwu ihe gbasara gọọmenti kwuru gị zụgide ahịa onwe onye tụpụrụ gị ọnụ ya nọrọkwara n'ime izugide ahịa ebido ikpe ọnụgide amaghị ikpe ịnụkwana na-azụ ahịa na tọmakwara ikpe gị nụkwa na-azụ ya onwe otu mkpụrụ ihe ọ gbanwere onwe ihe ọ chenjiri ka ha bikwa ọtụtụ okwu ha na Jovik kwukarịrị biko gerenụ n'ọnụ gọvanọ ka a ga-ameni ya 1 week sit at home ọ ya kasị mma ebe anyị ka nọ ugbu a gee na biko. This whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Are you hearing me? Each Monday will come and inspect. If people are not in their respective shops, it will be shut down again. If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. I'm just from Oka. Everywhere is open. And people are going about their businesses. Then you come down to Onitsha. Come down to main market. The once reputed market as the largest market in West Africa. Okay? Yes, sir. I have just driven all the way from the junction with Ose to this place. Through much of Johnson, I've seen through Wright, and the shops locked up. I've peeped inside, a few persons here and there. I know that people have done this sit at home on Mondays for quite some time now. And as I say, an abomination that lasts a year becomes culture. No, this can no longer go on in Anambra. You either decide that you want to trade here or you can go elsewhere. This main market, if you don't want it open, I'll come and take bulldozer and level it. Are you hearing me? And I'm very, very serious about it. I'm not joking. Going forward, any Monday, any shop that is not open will be locked for 1 week. And let me tell you this. As I'm speaking to you now, when I finish this whole main market and all the adjoining these things will be locked down for the whole of this week. There will be no market anywhere here. Are you hearing me? Each Monday will come and inspect. If people are not in their respective shops, it will be shut down again. If you like, I don't mind shutting down main market for the remainder of this year. If you don't like it, go elsewhere and trade. But if you are here, we're not going to allow this. It's plain economic sabotage. And also we suspect whoever closes their shop to have some criminal intent.
Those who shut down their shop, who lock up their shops on Mondays, are saboteurs, and we suspect them of having criminal intent. Now, this market is shut down. I've come here with the Commissioner of Police. I'm here with the Commissioner of Police and with the security agency. You see the soldiers. Instance for the first 1 week. If we come on Monday and it is locked and any shop is not, we'll lock it for 1 month. No, no, even now, only choice of your beer, only choice of your Anambra is open to everybody. Everybody is welcome to trade in Anambra. But if you must trade here, you must abide by the rules. And the rules are that markets are open Monday to Saturday.